Igbo mụrụ nze m oze ekenekwa m biko na unu anụkwa nke na-akpọtụ unu kịta na asị m ka m bata anọkwa m ebe m na-ezu ike ịma na tata na ọtata ka sentence na Akwa Okuko and Akwa Okuko mee gịnị admit not the guilty today. So many people na-asị why Akwa eji eme admitting today na biko before na chefuo biko ihe alụ na afụna akụ ebe a bụ vidiyo shrine na-agba ọkụ mana don't worry ịnụ na ngwọ na nkwụ na-abịa tutu ege ntị ka m gwa gị. Many people na-asị why Akwa Okuko ji wee bụrụkwa no admitting nsịkwa ha na enwekwa ime ha admit Akwa Okuko ya nọkwa waiting trial for 30 years because ndị mmadụ na-asị there is nothing like spiritual in court. Yes, that is the main reason o ji wee nọ nwe there because court have to find a way to gịnị to admit na something dị mana ebu na-asị na ọ dịrọ then court ya na-akpụghalị because Akwa is the physical evidence afọla anya unaghọtago. So ha na stress until he admits. So in order to make the case shorter, so you have to admit so that ka carry out the sentence ka ọ gabalụ onwe, which is ọ bụ na o kwetara n'oge aka ime good distance ka onye ọbụla n'ụlọ onwe. But that's by the way ihe nsị nkwu okwu aka nwee educate ye some people na amara ihe ga on ịghọtago. So ị na-eblame kwa Akwa iblame kwa na much because na onye eji a na-try a na-eme trial nọ nda ihe na nwere jurisdiction na court o kwesịrị ka o were onwe as evidence a na-afụ anya because in the court there's nothing like spiritual na court. So ghọta ebe okwu m na-aga now. Biko ihe anụ unu fụ na-agba ọkụ bụkwa shrine Akwa Okuko ma udu akọ mmiri o ma ara agba aka o ma akịrịkpa ma ọkanga ma arụbi na agụ ma oke ite wo nke sekọndịrị ma nwa mama ịwọta ma oje na mmiri ma akịrịkpa eji agwa odeshi all these things bụ gị na-akpọkọtali ọnụ tata wee mee gịnị wee suo ya ọkụ gbe m. As I'm talking to you now, shrine Akwa Okuko na-agba ọkụ. Ịma why the team ihe ya chetara m mgbe ọ bụ niile ego fim a na-akpọ akịdị enwere mgbe ọsọ ọfịa ha nọ n'ọdụ mmanya na-eme ala wee gbata ọsọ wee sị ya na ndị kaba nọkwa n'obodo Ụmụọma. Ọ na-asị oke ndị kaba gbago obodo Ụmụọma a n'ọkala mmụọ na ọkala mmadụ n'ọdụ ya na ya akwụsị ha ọ sị ha mba na as I'm talking to you na ọkala mmụọ na ọkala mmadụ na-agba ọkụ. So likewise iwe nsị agwa gị as I'm talking to you now Akwa Okuko shrine all these things ngụtala gị na-agba ọkụ. Now what is now the outcome? What is the, I'm beginning to ask myself what is now to the outcome of this thing now? Inje kwuli ha is that na ndị niile anwala ọka ite that place ala ya akwado ịgba ndị mmadụ n'ọgba. So evangelist Ebuka Obi lụrụ psychiatric hospital customer ya akali just that my problem bụ na ọ nara achaji ego na that mana anyway I recommend ha to nke a na-achaji ego na ya. 3 boss ya ada ogbenye from 100 to 0 ya aka nkụ now. 4 onye gbata ọga ibie n'ọgba a lot of people here relocate from state to another state. Onwe ike onye masị big man na Asaba onwe ike ife ya n'ugwu Awụsa ife ebe ọ na-akwa baro ọ bụrụ maka gịnị ọ bụrụ maka ihe anụ agbala ọkụ na. Secondly now ọ bụrụ na ọka ite anụ na-alụ ọrụ as they said nọ na-alụ ọrụ ọ kwesịrị ịnwụ ọkụ ihe akwa millions of naira ndị mmadụ millions and millions of naira ndị mmadụ ma isi ebine niile ma ara agba aka ma ọchanja ma akịrịkpa ma ọkanga eji eme odeshi all those things niile ma mgbe ahụ ma ọgwụ ahụ ọ sịrị gị mgbe ahụ ama agụla si dosa ka amagwala gị si bute nka ka m gwa gị nke bụ eziokwu everything na-agba pieces yotago. So from the plan nna anụ ọ dịkwa ka ya esizi hotel Akwa ọ dịkwa ka ya esizi the hotel mana the report adịbeghị clear because the hotel was not mentioned na ihe ememe. Anyị mago Nigeria ezi ha ya like ha lụọ B and C ka ọ dịkwa ka ha mee gịnị ka ha na-alụ ọrụ ka e wee nwee ewe esi wee mee gịnị ewepụtakwa more money. Kedu ihe mere nji ekwuli ihe nka ihe ọ bụla ị na-eme n'ụwa kwụba aka gị ọtọ kwụba aka gị ọtọ. So Akwa Okuko kịta ya eyi efe ndị prison oyiyi efe ndị prison oyichi efe ndị prison ọṅụṅụ garị ọṅụcha garị ọta kwilikwili ọtacha kwilikwili oyi eli n'ọkpana Fanta mana ndị mmadụ na-asị kwa na-akpụrụ ya isi dada ya and that's brought my attention to it. Gị isi dada Akwa Okuko ekwesịkwa na ịkpụ ya isi ahụ because ọ prison ka ọ na-aba you should be barbed because ọ bụrụ nwaanyị yotago. And secondly this 11 months enyela Akwa with the kind of damage these guys has done to an Igbo
Imam na kwuru mgbe na justice delayed is in form of justice denied. Mana ịmago onwego two delay ya 2 months, so ekwesịrị add extra 6 years. At least I go pose 1 year or 5 years, so that by then ọ na-apụta a lot of people ayi jaga alaba ahịa. Ịmago ha go from mmadụ gozi ya mmụọ, ịmago na-emezi ihe ọgbanje wee. You gotta go. So this one will sound as a warning to every other person. You decide ya na ọgwụ ka ya agwọ gwọlụ gaba, mana for the time being ka ọ dịkwa na mgbe ọzọ ndị be anyị ka ọ dị.